Emume elimozu nke Pa Micheal Okoli Iledoba bụ onye nwụrụ ma bụrụ onye nire n'afọ gara aga bụ nke emerubeziri n'ebe ma Ozubulu nke kansụl ime obodo ekwusigo. Onye nta akụkọ anyị Kenechukwu dị ga-akọtọpụ akụkọ a. Maazi Okoli bụ onye rapụrụ nwunye ya Odoziakụ Benedict Iledoba yana ụmụaka asaa ndị gụnyere Odoziakụ Ijeọma Amadi bụ onye na-alụ ọrụ na ụlọ mgbasa ozi ABS Ọka. N'okwuchukwu ya, ụkọchukwu Micheal Agwụncha nke Bifu Ministry Church dị n'Ọka chetara ndị n'ebe ahụ na ndụ bụ ihe na-agafe agafe ma gwakwa ha ịnụ okwu Chineke hapụ ịkpọchi obi ha. Nwa ya nke izizi bụ Odoziakụ Ijeọma kwuru na nna ya bụ ezigbo onye udo. Ụmụazị ya ndị gụnyere diọkpara ya bụ Maazi Christopher Chukwuemeka, nwa ya nwoke ọzọ bụ Maazi Kalistus Chukwu yanakwa otu nwa ya nwaanyị bụ Ogechukwu Iledoba kwusiri ike na nna ha bụ onye biri ndụ dịka aha a na-akpọ ya bụ ezi afa ka ego ịbịa mgbalụ site n'aka ndị ezinụlọ ndị ikwu na ibe nke ụlọ mgbasa ozi ABS site n'aka Odoziakụ Chinwe Imam Mmadụ na Maazi Theophilus Ojukwu bụ ihe gosipụtara na oge mmemme enyimozu ahụ site na Ozubulu nke n'okpuru ọchịchị ekwusigo. Aha m bụ Kenechukwu n'akụkọ ABS.